Gịnị wụ phone call n'asụsụ Igbo? Okay. Ị chọrọ ikwu oke, ị ga-asị ọ dị mma. Gbapụ ọsọ. Ọ dị mma. N'asụsụ Igbo, ihe njimara ya bụ ibu phone call bụ ịkpọ mmadụ n'ekwentị. Ịkpọ mmadụ n'ekwentị. Phone call n'asụsụ Igbo wụ oku ekwentị. Gịnị wụ library n'asụsụ Igbo? Ọ dị mma. Library n'asụsụ Igbo nwekwara ike akpọ ya ọba akwụkwọ. Na o nwere ike akpọ ya ọ bụ maka ndị guzoro library na bekee, ebumnuche ha bụ ka ahụ ike na-edosa akwụkwọ n'ihe. Ya mere kedu ihe library bụ? Were obi gị niile kwuo ọnụ ihe a nke ọ bụrụ na e nwere ike. Ọ dị mma. N'obi nke nwanne m asị na library bụ ọba akwụkwọ. Ọba akwụkwọ onye awa asụsụ ikpeazụ gị? Ọba akwụkwọ na ihe agụmagụ. Otu asịsa ka ị ga-enye anyị. Anyị bụ asụsụ ikpeazụ. Nyawo ọba akwụkwọ bụ asụsụ ikpeazụ gị. Asụsụ ikpeazụ gị. Ndekwa ya ede na m asụsụ ikpeazụ gị. Na nga n'iru dewe. Library n'asụsụ Igbo bụ ọba akwụkwọ. Gịnị wụ sieve n'asụsụ Igbo? Kitchen sieve. Ọ dị mma. Ọkwa ime imagodo ihe bụ sieve? Sieve n'asụsụ Igbo, kitchen sieve. Ụfọdụ na-akpọ ya. Ọ bụghị ụfọdụ, Igbo izugbe ka anyị na-asụ. Ọ dị mma. Kitchen sieve n'asụsụ Igbo bụ nyọ. Nyọ. Asụsụ ikpeazụ gị. Nde ya nyọ. Ndekwa nyọ ede na m. Ka o nwere ihe ọzọ na-abịa gị n'obi? Ngwa n'asụsụ Igbo si iwu nyọ. Nyọ n'asụsụ Igbo. Gịnị wụ air condition ya AC n'asụsụ Igbo? Ọ dị mma. N'asụsụ Igbo ndị be anyị na-akpọ air condition igwe ntụ oyi. Naanị igwe ntụ oyi? Ya ka m mara o ji bụrụ ya ka m mara igwe ntụ oyi. Asụsụ ikpeazụ gị? Asụsụ ikpeazụ? Ọ dị mma. Igwe ntụ oyi. Air condition n'asụsụ Igbo bụ igwe ntụ oyi. Mgbe kpọọ ya ntụ oyi. Tupu anyị gaa na ajụjụ ọzọ, m ga-eme ka ị mata na emume asọmpi anyị na-eme, ndị kwadoro anyị bụ Braiko Table Water, ha na ndị Money Point. Ndị ụlọ ọrụ mmadụ abụọ wee nyere anyị nkwado Braiko Table Water na Money Point. O domara na ịma Money Point, mmanụ Braiko Table Water. Ama bịazi ka ọ bara gị ka Braiko Table Water si maa mma, ị na-aṅụ ya na mmanya bụ Money Point. Ọ bụrụ na ị na-eme ihe gbasara ego, ị ga o nwere ka ịlapụ isi m na ịmara ihe bụ Money Point. Ngwa na Braiko Table Water jide. Ọ bụrụ na ị chọọ ka ị merie nye asọmpi anyị nọ, ọ bụrụ na gị ṅụọ mmiri a, ịṅụ Braiko Table Water mepee ụbụrụ gị. Nke bụ eziokwu, Braiko Table Water na-emewekwa ụbụrụ ka ọsị gbapụ ya ọsọ. Ka anyị gawa n'iru. Ọ dị mma. Ọ dị mma. Nwanne ya nwoke na-agụ egwu a na-akpọ Fino. Kedu aha ya? Kpọọ ya kpụrụ ya n'isi. Aha mbụ ya, aha etiti ya na aha ikpeazụ kpụrụ ya n'isi. Agwasị bekee asị, what is the full name? Ya aha nwanne ya nwoke kpụrụ ya n'isi, agbapịa ọsọ. Fino na-agụ egwu. Fino Faino ịma.
nke bụ eziokwu na ebe ọ nọgbado bụ na amakwa m ahụ ya n'isi ana agaghị m akpọkwana ya ihe na-abụghị afịa mmemme nje kpọba na ebe na-abụla afịa nna m amaghị m nke ahụ ịma nka mana ị na-ege egwu ya ana m ege egwu ya nke nya ọ na-apịwa na ịma na fino digodo egwu mgbe ọ dị egwu na ndị Igbo anyị na-emekwa ihe ọfụma ya nwa na Flavor na ndị ọzọ ọ dị mma aha fino iji kpọrọ ya n'isi bụ Chibụzọ Nelson Azubike mana ịnwago n'ọhịa Igbo ka a na-emebe anyị ga-etufu Nelson Chibụzọ Azubike ikpe otu ọsị gị yie ọkụ ịghọta eziokwu. Gịnị wụ belt n'asụsụ Igbo? Maka na ịṅụ brek obele ọbịazike dizikọ ịkọrọ mara ya ka ọ na-eme mgbe ọ na-eme ugbu a ihe brek na-alụgodo n'ime alụ gị na-aka nkọ n'asụsụ Igbo a na-akpọ belt ajị maka ndị Igbo na-asị mba akọwana asịsị ikpeazụ gị bụ ya ahụ ajị ị nwekwara ohere ịkpọ mmadụ mana otu ohere ọ dị mma. belt n'asụsụ Igbo wụ ajị. Gịnị wụ appointment n'asụsụ Igbo? Appointment n'asụsụ Igbo. Appointment n'asụsụ Igbo. Nwa breko ka isi gị jụọ oyi. Nwa breko ka ọ mepekwuo. Nwepụ breko na breko na-enye ụbụrụ. Breko na-enyekwa ụbala o. Ịma? Amakwa m. Breko na-enye ọbara. Ya bụ mmiri gbagotekwe. Nwa appointment n'asụsụ ime appointment nke na-ekwu mụ na gị na-abụ nwere appointment taa anya mere iji wee bịa ọ dị appointment ahụ. Appointment n'asụsụ Igbo m ga-asị nọ ọgbadogo ọ dịkwa ka ọgbayo mana ọ na-agbagojikwa anya. kwuo ihe dị gị n'obi. Ọ bụ na enweta enwe ike kpọọ mmadụ ma ọ bụ na enwe onye ga-agbapụta gị n'ọnọdụ abụọ a mana otu ohere ka ị nwee ịkpọ mmadụ makwa na ịjụ ajụjụ. N'asụsụ Igbo m ga-asị na appointment bụ nzukọ. M ga-asị na nzukọ. Asụsụ ikpeazụ gị. Asụsụ Igbo azị mma na oyibo anabatachaghị ya. Obi ya anabatachaghị ya. Breko n'ọrụ. Appointment wụ ịka agba makwa iyi agba.